Osote aka na-achị Anambra steeti bụ Dr. Onyekachukwu Ibezim akpọkọọla ọhaneze ihe ọma na-amasị nakwa otu dịgasị iche iche ka ha gaa n'iru iweta ihe onyinye ha nyegara gọọmenti steeti a iji wee kwado ọchịchị ọkammụta Chukwumasoludo nọ n'isi ya maka inyere ndị nsogbu iju mmiri dakwasara n'oge gara aga na steeti a aka. Osote gọvanọ kpọrọ oku a mgbe ya onwe ya n'aha gọvanọ Soludo nabatara akpa osikapa dị 500 ya dị kilogram 10 bụ nke ebutere si n'aka otu maka ndị nsogbu iju mmiri dakwasịrị na steeti a n'ụlọ ọrụ State Emergency Management Agency SEMA Office Ọka. Onye ọrụ anyị n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo kọrọ akụkọ a n'uju. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim kọwara na ọdachi iji mmiri nke dakwasịrị Anambra steeti n'afọ a bụ nnọọ nke kacha wee mebie ihe karịa nke na-emebu n'afọ ndị gara aga, ebe o kwuziri na ọchịchị ọkammụta Chukwumasoludo na-agbasizi mbọ ike ya na gọọmenti etiti iweta ya bụ ọdachi iji mmiri na-adakwasa steeti a na njedebe. Ọ gara n'iru kene otu ndị ahụ butere akpa osikapa ndị ahụ maka ịgbatara steeti a ọsọ enyemaka ịhụ na ndị ahụ iji mmiri ahụ dakwasara hụrụ ihe a na-eri ọkachasị n'oge ekeresimesi a, ma kpọkue otu ndị ọzọ ya nakwazi ndị mmadụ dị iche iche ka ha bụ ndị ga-enwomi otu ahụ. N'aka nke ya, onye ji ọkwa Executive Secretary nke State Emergency Management Agency SEMA bụ Chief Paul Odenigbo kọrọ na ya bụ ụlọ ọrụ SEMA bụ nnọọ nke na-ebunyegasị ndị ahụ iji mmiri dakwasara n'oge gara aga na steeti a ngwongwo ndị ahụ site n'otu ya bụ ụlọ ọrụ si wee hụ ka ya bụ iji mmiri si wee metụta obodo ndị ahụ, ma kwee nkwa na ha ga-agbanyesi ike hụ na ngwongwo ndị ahụ lụrụ n'aka ndị kwesị na ha ga-enweta ya, ebe o kwuziri na ndị mmadụ ka kwesịkwara ịdị na-eweta ihe dị iche iche a ga-enye ndị ahụ ọdachi iji mmiri dakwasara. Onye nọchiri anya ya bụ otu wetara ihe ndị ahụ bụ Maazị Chijioke wee bute kwupụtara na ha kpebiri ịgbatara steeti ọsọ enyemaka n'oge ugbu a n'ihi mmekọrịta dị n'etiti ha na steeti a ya nakwazi otu ha si wee hụ ọnọdụ ndị ahụ iji mmiri dakwasị na steeti a n'oge gara aga dị ugbu a, akwue na ha ga-aga n'iru ịdị na-enye steeti a nkwado otu o kwesịrị. Site n'ụlọ ọrụ ndị SEMA dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.